Aha, ichana na gari ga ho ganya. Ichana, bana. Ichana, ala dago, ana shanno, okunna. Ụtụtụ ọmụmụ ọdịnala Igbo, anyị nọ n'Oraifite n'ụbọchị nke taa. Oraifite dị na Anambra steeti, Nigeria. O nwere onye anyị nọ n'ihu ya, mma achọ ka ọ gwa anyị afa ya. Oyo, daalụ. Afa m Chief Benjamin Enu Ibadua, Ogbuefi Nze Akwụ n'Obi nke izizi n'Oraifite. Ogbuefi, anyị ekene gị. Biko, ị nwee ike ịkọwara anyị afọ emume a na-eme n'ụbọchị taa na ihe gbasara emume a? Ife a na-eme taa bụ taa Oraifite ebidoro afọ ọrụ na 26th, mana taa bụ 29th ka a na-agbakọta mgbakọ mmụọ ya emechie taa ma na-emechi ya na afọ ọrụ adịmasịkwa next year. So na taa ka afọ ọrụ Oraifite na-abịa na njedebe. Etu o si wee kwesị nke bụ eziokwu, onye elofuru nna ya mana onye ama abụrụ mmadụ. Etu a ka o si wee onye akpụ onye Igbo kwesịrị ilofuru ọdịnala Oraifite. Ebugodo olu oyibo, uche gị ga na-elu na be nna gị. Ịmaghị ejukwa onye tọrọ ụrụ ma onye ka ụmalụ ọ na-akọwara Chukwu mepụrụ ife na-ewepụtara nke ọ kpọrọ ekwentị. Ọ dị ka ọ ga-adị ju ife asịveleti ife na-etu a. Nke bụ ife a na-eme eme agwa oge mekwere na a na-eme eme. Nke a na-eme eme asị gị emesighị ike dịka Afịọlụ a. Afịọlụ bụ onye obodo ahụ onye Igbo ịdaghị alụ ọlụ ị na-eri nri. Ụmụ ndị na-alụ alụ nwee ndị na-eli eli. Mana Afịọlụ a ma onye ụka ahụ ma onye ghara eji ụka ahụ onye ohere na-eme Afịọlụ maka onye ọbụla na-eme gịnị na-alụ ọlụ. Ị na-arụgodo olu oyibo ọlụ ka ọ bụ. Ife ọsọ gị na-eme ọlụ ka ọ bụ. Ị na-akọ nke a na-aka akụkọ dị akpọrọ na asa mmadụ bụbụ n'olu oyibo asọfọma ọlụ ka ọ bụ. Alụmalụ si ya dịka otu anyị nọ kịta ili nri Afịọlụ na ikene Chineke na ikene ndị ichie ndị nna efa our ancestors na anyị lụcha alụsị ya dị ndụ lụsị ọlụ a wee dịkwa ndụ wee na harvest ihe anyị lụrụ dị ndụ were elie anyị bezikwa ọdụọkwa alụkwa alụkwa eresi ihe a alụkwa ekerekwa ọzọ maka ọ bụrụ mmadụ niile anyị na fa lụrụ ọlụ a ọrụ afa ncha na ndụ na-eme Afịọlụ a ụmụ ndị nọrọ ndụ taa so na-ehi mana anyị dị ndụ so na-ehi ọ bụrụ ife kwesịrị na aga ege celebrate ya kene Chineke kene ya na Oraifite kene ndị ichie ndị our ancestors ndị aka ndị egede ndị mbụ kene mmụọ niile edu na Oraifite maka na ọ bụrụkwa mmadụ a na ọmụmụ nwapụ mmụọ niile a ọrụ na okwu edo ka anyị nọ ebe a ma nne ekesi mmụọ niile nọ na Oraifite gịnị ezigbo eriva oru mmụọ na anụ mmụọ na Oraifite ire viva ogburu dunu ogwu dị iche iche akafa nkụ ekene ịfa maka ekene onye na nke o mere eme ike adịkwa eme ọzọ ọ bụrụ ka o si wee dị. Ụmụaka Oraifite ọ bụrụ keneso ọ bụrụ ụmụaka na ndị Oraifite ọ bụrụ mmadụ ada ọmụmụ ahụ Oraifite anyị niile enwe mana obodo ndị egwu na-alụ ọkwado fa Oraifite ịkpọfụ opi bọọdụ ịkpọrọfa mfa abịa dịka nna ya Sahi ọdụ ọgwụ ịfụrụ ezuogi odogwugo ọgwụ ebe ejifurula odogwugo ọgwụ nna ji ọfọ
ogbu efu emenyere n'ike nna ike gbode fere gasị erifa nne eji ike nneba ndị ọrife jigachi wee biri ndị efuru na ife niile a na-eme na ọ na-aga aga edo ogige ikpe n'ụtụtụ ọ na-abịa ikpe na-efe ikpe n'abalị ikpe ọ na-ekpede ọ na-abịa dị ife gbasara ọdịnala maka ọkọ dị mma ka anyị na-eme na anyị na-emebi emebi anyị na-emegide nwoke anyị na-emegide nwaanyị ndị ọka ọ dị mma obodo ọ na-agwara nkefa ije na Yoruba ndị Yoruba na-eme nkefa ije na Hausa je obodo ọbụla mere ifefa na-eme eji esi na nke a bụ ọdịbendị dịkwa bụ ibifa kama ọ bụrụ na ndị ife ndị na-eri na nkwa ndị na-asụ ya ọ bụrụ ka o si wee dị ekene ụmụ Oraifite niile ma nwoke dị anụ ma nwaanyị dị anụ ma nwata dị anụ ma okenye dị anụ na-asị na ndụfa ga-adị na Eke ndụfa ga-adị n'Orie ndụfa ga-adị na Afọ ndụfa ga-adị na Nkwọ na nke anyị lụbesara ife afịa alụ ata anyị mesịrị ya taa anyị ga-adịkwa ndụ kọkwa lụgha dụkwa ndị were bie na arụrụ abịa anụ mekwa afịa ụlọ ọzọ labịa nọrọ na-aga ifedị mma na-emelu ụmụ Oraifite n'afọ Chukwu okike abịa ma Ogbuefi anyị kene obi dị anyị ụtọ na anyị kwudoro n'ụbọchị nke taa jide ka iji na onye a sị na jide ka o ji na-emekwa n'ọfụma nye ọdịbendị ga-adịrịrị daalụ ndị ọma na-ege ntị afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochituru n'Oraifite. Nke mbụ emume a na-eme taata bụ mmemme a na-akpọ mmemme Afịaọlụ. Mmemme Afịaọlụ ihe eji eme ihe bụ mmemme ọ na-abụ ọ bụrụ na alụcha ọlụ dịka afịa si dị alụcha ọlụ azụ afịa dị n'ọlụ nwa aṅụrị dị na ya so ọ na-abụ alụba ọlụ alụcha ihe ọ mmemme a ka ọ na-abụ emechazie enwe aṅụrị na-alụcha n'ọlụ ewee rie ji so ọ nnukwu mmemme ka ọ na-abụ na ana Oraifite ọ bụ ọsọ na Oraifite na ana Edo kwa gburugburu ana Igbo ndị ọzọ so ihe a na-eme bụ na ọ bụrụ na mmadụ rụba ọlụ lụchaa denụ enwe aṅụrị na-alụrụ ọlụ ọnya ka na ahịa ga-arụzizi afịa azụ afịa ewee nwe aṅụrị mmadụ akpụzie ndị enyi ya na ndị niile nyere ya aka ma ọ na-arụ ya bụ ọrụ wee kpọọ ha ya anyị na-enwe nwoke aṅụrị ọnụ ụdị mmemme dị etu a ka anyị na-abịa and mgbe ọbụla a na-eme a na-enwekwa mmọnwụ ihe eji enwe aṅụrị na-agbakasị ihe eji enwe aṅụrị dị iche iche na-agbakọ n'ụbọchị Afịaọlụ. Emume Afịaọlụ na-ada ebe na Septemba ọ na-ada ebe na Septemba mgbe ụfọdụ n'Ọgọst ọ na-ada ebe n'Ọgọst ọ ga-eche n'Ọgọst a emechaa ya n'Ọgọst a Septemba Oraifite rie ji ya bụ na mmemme ahụ mmemme eji achịkọta ihe gbasara ihe emesighị anya n'Ọgọst a na-abaghị anya na first week Septemba abụrụ jaizi vileji dị iche iche na Oraifite bido riwe ji erichie eri Oraifite mkpokọta niile erie ji ihe mere bụ na ndụmọdụ na-enye ụmụ ọdịnala Igbo bụ ka uche anyị dị n'ihe anyị na-eme mmemme erim ji abụrụ mmemme ime ihe ọjọọ ọ mmemme eji ekele Chukwu okike pụrụ ime ihe niile na ndị ajelu nke Chukwu ndị na-eme ka ihe a kụrụ n'ubi wee mee nke ọma ọnya ka anyị na-eselebret n'ụbọchị taa so o nwere ihe ọjọọ dị na ya ana m agbakọ ụmụ ọdịnala Igbo ụmụ afọ Igbo niile ka onye ọbụla ka anyị nachigata selebret wa nakwana mgbe ahụ ụbọchị eji ekele ụmụ mmadụ n'obodo nyere aka ihe a kọrọ wee mee nke ọma so na nwere ihe ọjọọ dị na ya ihe gbasara mmemme Afịaọlụ ọ ka akpọkọta wee nwe aṅụrị ka eji eme ya mmemme nke mbụ na anyị na-ekene ndị ụmụazị ndị ụmụ afọ Oraifite na ndị nọ mba dị iche iche anyị nwere ọtụtụ ndị bụ ndị ọdịnala na ndị ihe ọdịnala na-amasị n'obodo abụ Oraifite na-akwado mmemme Afịaọlụ arụ ọbụla yes anyị nwere ọtụtụ ndị mmadụ ma ndị na-Abuja ma ndị nọ Lagos ndị na-ebiriwa ndị n'obodo akwụkwọ Oraifite na-akwado mmemme a ọ bụrụ na mgbawa afọ erika mana aka nte yu na ndị otu ọdịnala niile nọ n'Oraifite na-akwado mmemme ndị bụkwara ndị nze na ọzọ na ndị niile ndị aka ji ọfọ na ndị eji mmadụ aka mmadụ niile dị na mmemme so ebere na-ebe bụ na ndị niile bịara mmemme a ndị nọgoro anọ na ndị ka ya abịa na imirikiti ị ga-eme abịa mmụọ ka ya agbapụ a sị m na mmemme Afịaọlụ a na mmiri ahịa na-achịkara mmemme Afịaọlụ
na ndị niile ya abịa mmemme afịa ọlụ ụfọdụ na-esicha dị mmechi ma Nnewi ma obodo gbara Oraifite gburugburu wee na-abịa mmemme afịa ọlụ ọ bụrụ na agbacha mmemme afịa ọlụ na ha niile ya anarụkwa na befa dị iche iche na-enweghị mkpọbi okwu ọbụla anyị wee meghe mmemme ife anyị bịalụ anyị were ekene Chukwu maka na mbụ Chukwu ihe abụ nye nwere ife anyị nwee anyị were ekene na-ekene anụ Oraifite na-ekene ndị ichie nwoke ichie nwaanyị na-ekene mmụọ niile nna Oraifite na fanụ nyela anyị awụlechasịcha ọrụ were na-achọ ọrụ taa ka anyị na-emechi achọ ọrụ ọrụ ife niile anyị na-aba rụrụ ọrụ a na taa mana anyị nọ ya ọrụ dị ike anyị ka anyị jigwe nọrụ n'ọchukwu tiri na anyị anọ ka anyị wee rụọ ọrụ ọrụ anyị anyị ka anyị rụọ ka anyị rụruo ihe dị isi anyị ruo ekele na-ekele ọrụ mmụọ na anụ mmụọ dị na Oraifite edo anyị ekelekwa ruo n'ọbụrụ ka anyị nọ ịkpọrọ mmụọ ndị ọzọ unu abịa wụlọ dị ite ala mkpụrụ agbagbaje ya ya taa ya n'ibe unu edebe anyị jebe anyị o jewu ụmụ Oraifite ma nwoke dị ya ma nwaanyị dị anụ ma ndị ọbịa bi n'Oraifite ka ọ dịka ụwa niile mma ete anyị na-eme afịa ọrụ nke arụ anyị adịkwana ndụ wee mee afịa ọrụ nke arụ na-abịa n'olu kekeka anyị makwa na anyị jiji ji anyị eji anyị o onye ọrụ na-eturu anyị nwere mgbe ibere anyị emekwala ya onye na-etukwala anyị nke ọjọọ onye ọrịa eluigwe isi ewefuro anyị mecha afịa ọrụ uru ka anyị emete na anyị emeta ọghọm ife niile ya dị ebe a taa ma ndị mekwara abịa ndụ nka nka onye bụ igwe obi ego bibụrụ abịa ọ pụọ ya eme ntụrụ anyị mechacha ife ọgbagelu mana onye ọbụla ife ọgbara obi malụ na egwuregwu ka anyị na-eme ajọkwu ajọ onye ọ na-ekwere enwenachi ya anyị obere arụ abịala na arụ na-abịa mgbe na-aga ụmụ Oraifite ma ndị nọ n'ụlọ ma nna ndị mmadụ anyị atụrụfọ mma na-eke tụrụfọ mma n'orie tụrụfọ mma na abọ tụrụfọ mma na ngwọ ndufe ajụkwu nke dị mma ya kpara arụkwadaba onye onye ejizikwa ọgwụgwọ ọjọọ ọ ya kpara arụkwa ya ife gwuru aka ga n'ife onwere kama ọ na-ekpata ego wa alụ na ụmụ anyị akpata na ego ri na-ekwuru mmiri ya ụbọchị anyị akpụga abịa ebe akpụga aba nke ahụ ndị ọbịa bi n'Oraifite ọ na-adụkwa mma maka ụmụ anyị jidebe ndị mmadụ biko na ya ma nwụchukwanụ na ya ebe butuo awụtu na bujila n'isi aka ya rọbọ ka anyị kọ n'ụgbọ ụfọdụ oyiyo ebe wa afọ m bụ Native Dr. Chukwunyelu Ejefo eji iju milion mesịrị kara ma mara ya eze ego obodo sekọndụ n'ire efu anyị vapụtara ụwa wee fụ ụdị ife a kwisi na efere asị n'ife nyere ndị mbụ aka anyị wee sokwa ya ibe a na-akpọ ewe afịa ọrụ and mmemme afịa ọrụ bụ igosi na-arụchago ọrụ ugbo onye kpata o ji nwe ụbọchị eji eme like anyị bụ ndị Oraifite ọdịnala Oraifite ụbọchị anyị ji eme mmemme afịa ọrụ bụ Eke Orie ikpeazụ n'ọnwa Ọgọst oge anyị ji eme mmemme afịa ọrụ inwe obi aṅụrị ọha na eze abịa so anyị nwee obi aṅụrị na anyị rụrụ ọrụ ugbo n'udo na ọṅụ nke ahụ a rụcha ya mechie na anyị mere ha ahụ na anyị dị ndụ nke bụ eziokwu na ife emebichana ọ na-achọzi ka kama na ọ ya eme maka ọ na-eme okenye anọzi ụmụaji nwere ike gbu udo nete na anụ mmemme ọdịnala ala Igbo bụ mkpa isi ike ejegoro mba ofesi mba ndị ọzọ fa nwechara omenala na befa na-emesikwa n'ike mana oge ụfọdụ nke bata na ala Igbo na-adị emebe nsogbu na-enwekarị na ndị ụka bataziri wee na-egosi na ọdịnala be ya tụrụzi n'ọdịnala mana ọdịnala dụ bifo ụka wee bịaba ụka anọghọ ọdịnala wee bịa ọdịnala dụ ụka wee bịa ụka a bịazie na-atọ mkpụrụ obi ndị mmadụ mana ekene dịrị ndị abụghị anya na Chukwu okike abịa ma na tata na ụfọdụ ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị amarakwara na ọdịnala anyị siri ike karịa nke ndị ọcha
ife ụfọdụ ndị ọcha ji ghọrịa anyị ịgwa anyị na arụsị enweghị isi. Anyị fụ na arụsị na-enye aka n'ọnọ ka polisi ndị Igbo bụ isi na ọgụ na mmadụ chọrọ ime ya ife na oyi emewe uhe ịgbara ọsọ gbapụ arụsị ịgba ha mmadụ okwu ọsọ onye ahụ kịta ndị ụka na-achị dị na mmadụ megido ha n'ife akpọ ya sị na-abịa n'okwu arụsị ka ọ bịa zara ọnụ ya ka ọ bịa ba oyi ekwuriri eziokwu maka na okwu eziokwu na arụsị ya egbu ya. So na ndụmọdụ na-enye bụ onwe ndị na-edebe ọdịnala befa na nkọ edebezi ndị ọdịnala befa na nkọ na ọdịnala dị mkpa na ọdịnala ka eji wee marụ ndị Igbo. Ọdịnala anyị wefe dị ka iri ji anyị na-akụkwa izu na-eme agwụ na ndị na-eme dibịa na-eme ịdị afịa ọrụ a na mmemme dị iche iche eji wee marụ ndị ọdịnala ana Igbo Igbo emekwa enwe ndị m chọrọ ikene ọkacha eze ogidi Oraifite o so na onye ife ọdịnala na-atọ ụtọ na-egosikwa nnọọ na-atọ ya ụtọ na ọ bụrụ na ọ na-atọ ya ụtọ ịnọ ebe osi na ọ na-atọ ya ụtọ na-emeziri na ọ na-egosikwa na ọdịnala ya na-atọ ya ụtọ. Eze ogidi ebe ọ nọ na Chidimma ya adụrụ ya ise Ogbuefi Igwe Osimiri o sokwa na ndị na onye na-enedo edo anya ndị kwudo si na ọdịnala ya anagbu ọdịnala wee kwụrụ na ụfọdụ ndị dị iche iche dịka ụfọdụ ndị obi igwe si na ọdịnala ya anagbu ma ogologo oge adụ ka na-adọ ha ya fa na-egosisi na ọdịnala ya adịrịrị na ọdịnala ya adịrịrị otu a daalụ Afa m bụ Ogbuefi eze anụ n'onu ya na Oraifite nọmba 1 anyị adọrọ abụọ abụ m onye na-eso onye isi edu Oraifite alụsị niile jikọtara Oraifite mụnwa na-eso ya afa ya bụ Eze Udenna mmanụ ọnụ iru ya bụ Okwu Edo ebe ahụ ka anyị na-anọ eme emume afịa ọlụ a n'ụbọchị nke taa. Otu a ka ọ dụwa gburugburu kemgbe anyị bụ ọdịnala ji bata wee afọ emume a na-eme n'ụbọchị taa bụ ebe a na-akpọ bụ afịa ọlụ iji gosi dịka otu o siri dị gboo na onye ọbụla ji elu mmadụ ọrụ na mgbe gboo ọ na emume afịa ọlụ a ka ọ ga-eji wee kpọọ ndị afọ ji elụrụ ya ọrụ kọrọ ya igbo sevu ive nute mmanya wee kene efa maka na aṅụrị na anya bụ arụsị anụ ọrụ were na-atọwa ọkụ. So onye ka anyị nọ n'ụbọchị taa kpọọ ya afịa ọrụ. Daalụ Ogbuefi ị nwere ike ịkọwatanwuru anyị oge eji eme emume a kwa arọ ọ kwa ọnwa? A na-eme emume a ofu ugboro n'arọ anụ na arọ ahụ eji eme ebu n'ọnwa Ọgọst. O nwekwa nke na-ahụ n'oketa ọ dagharịa maka na arọ na ibe ya da-abụ ofu. O nwere nke ya ahụ n'oketa ọ dagharịa ọ baa na Septemba na last Ekolu nke a ga-eme n'Ọgọst adaba ọbato Septemba wee mmanụ na mgbe a ji eme bụ Ekolu ikpeazụ n'Ọgọst mana ọ nwere ka o si adụ a na-enwe lipu ya eduka ndị oyibo si kpọ na-enwe ihe na ordinary year. So na anya bụ ọ na-adagharịkwa adagharị maka nke arọ na-abụọ na-abịa abịa nke 2026 nwere ike ịba na Septemba. Ofu onye na-akwadogodo otu ọdịnala bụ onye nwoke a na-akpọ Ifesie Ifesie Eze Ogidi one of Oraifite onyenwa bụ onye na-akwadobe emume a wee tikwuola ofu onye a na-akpọ Nze Ugochukwu Tubelu Ogbuefi Ugochukwu Tubelu
ọ na-enye aka n'ife dị ka ọdụ ma kalenda a anyị na-arụ maka na ndị omenala nwere kalenda eji agụ arọ dịka otu o si kwụrụ ya nweso akwado na-akwado ife ọbụla dị n'ọdịnala so anyị ji mmadụ na-awụ a eze ogidi na eze Ogbuefi Ugochukwu tubelu were nọ ndị mma ekene ka nkụnụ anyị ekenebezi onye nke ghara ibe ana m ekene godu nna anyị ukwu bụ patron ọdịnala a na-akpọ Christopher Ogbuefi Ezenna Jiọfọ onye ụmụnakwa ka ọ bụ na-ekene eze ogidi onye Ibolo ka ọ bụ Ike Ibesie na-ekenye Ugochukwu tubelu bụ Chukwu nọnye Enwena Ogbuefi Eze-Ana Ugochukwu tubelu na-ekenekwa mmadụ dịka Agụ n'Obi eje m ire ebi ana m ekene mmadụ dịka ana m ekene mmadụ dịka Eze Ezinna maka ọ na-eso apụta ife n'ife dị na afịa ọrụ a ntu a ka ọ dụkwa onye a na-akpọ Ejefo Uju Mmiri onye na-ekenekwa chairman Chukwu nọnye bụ chairman ọdịnala onye jikọtara ọdịnala na Oraifite a nye bụ chairman nye mere ka ọdịnala wuru tata onye Ifite awọ ka Isiana on do do deba deba ni nyoma ide menu ebi usu wo buta oje Chineke yeti uru mazi tiri unu ntụ n'elu ntụ menu onye nwe anyị gọzie unu ma anyị na-ekele ndị ụmụ nwaanyị ndị ọdịnala ịga anyị si na nwata
So I said, man, go over for the little man. You know, 60,000 will not support you.
No.